Igbo ọkwa anyị ya ya ka onye ọbụla mere amụ bụ Ezeobi na-ekwu otu ekwenụ m aka bịara live onye ka m jisi ka m bịa ka m mara ibe na-eme anyị bụkwa ibe na-eme na mba ụwa ibe na-eme na be anyị ma Anambra ma ebe niile anyị na-abịa anyị na-abịa ibe na-eme mana ọ na-abụkwa ụdị okwu dị otu nwa fụta anyị sị ka anyị tikwu ọnụ maka na ọ bụ na ibe lafụta ma ya etiri ọnụ enwe ka ọ dị anyị ga-etinye ọnụ anyị bụ eji ama mmadụ maka na mụ bụ Ezeobi gara ịga ebe a na-akọrọ ebe ọ na-adị nwa agụ a na-atara ahịhịa agụ na-amụ agụ mgbada na-amụ mgbada o nwere ebe nsị ka ntinye ọnụ n'aka ka na ịma na mụ bụ Ezeobi enwe ka m ji ekwuzi okwu ọ na-abụ mbịa anụmanụ zụrụ ikwu okwu anụmanụ laikọrọ ka mụ na mmadụ koo anụmanụ laikọrọ ka mụ na mmadụ gbaa wuo ma ọ gịnị mana Ezeobi na-ene anya agụ ka bụ agụ ana m achọrọ okwu mana mmadụ chọrọ okwu bịa ebe m nọ ana m achọ ewu to highest force ọ bụ na mmebe ọgwụ ma ọgwụ ejidere nwere oyibo bịa maka na mmadụ ka eji aka ọ bụ na mmadụ megide ibe kpaịta m aba ma ọkwụ ibe m emerụ ana m akarakwa aka maka ibe nji ekwu bụ na ndị mmadụ dara iberibe e nwere one boy a na-akpọ Jik na-eme ndị dibịa vidio ebe yesterday ma day before yesterday ka mmadụ si na Jik na-erepasị mmadụ na ndị Ọkịja na-erepasị mmadụ mepee ọnụ gwago bụ Jik na ị na-erepasị mmadụ ị nọrọ gba nkịtị ime vidio na-agwa onye abụ na iwerie ka nna mmadụ gwara na ị na-erepasị mmadụ na-agwa onye abụ na iwerie ka nna ei ibere megbuo gị Jik ibere megbuo gị emeri egbuo owu amara m na ị bụ ụdị anụmanụ nwa mmadụ mepere ọnụ gwa ụsị ugwu bụ Jik na ị na-erepasị mmadụ ije mee vidio na-asị onye abụ na iwerie ka nna ibere megbuo owu iberibe nke bụ adịgo nnekwu iberibe nke dị nnekwu nzuzu nke bụ adịgo nnekwu mmadụ mepere ọnụ kwuo na kamera sigụ bụ Jik na ị na-erepasị mmadụ kagba nkịtị ei ibere megbuo owu mana ọ bụzikwa na ibe iji gba nkịtị bụ na ị na-erepasị mmadụ ọgụ nwa marụ mana ọ bụ na ị nara eme ibe abụ onye abụ kwuru mmadụ mepee ọnụ bụ owu na ị na-erepasị mmadụ kagba nkịtị ịgba nkịtị mmadụ bụ owu na ị na-erepasị mmadụ gụbụ Jik nwanza gụbụ Jik nwanza ka m na-agwa mmadụ mepere ọnụ sị na ị na-erepasị mmadụ ịgba nkịtị ị na-ene onye abụ ije ime vidio jee mere onye abụ vidio si na iwerie ka nna na ebiko na ekwuzina ya ibere megbuo gị iberibe ịhaya soda ibere megbuo gị ịdawa iberibe mbụ n'anya aka m abụrụ ya dara iberibe ka ụnụ ụwa mmata gị na-emezikwu m ibere mmata gị na-eme m ibere mmadụ mepere ọnụ kwuo na vidio sị na gụbụ Jik na-erepasị mmadụ
ịgba nkịtị ịmara ibe ị ga-eme onye nwa ịmara ka ị ga-eji para onye nwa ịmara ka ị ga-eji jee gbuo akwụkwọ ịmara ka ị ga-eji jee gbuo akwụkwọ ka ọ bịa kọwaa ịmara ka ị ga-eji jee kpọta ya ka ọ bịa kọwaa onye iresigoro pasị mmadụ ya na ndị na-ego na ebe ị na-enweta pasị mmadụ ịgba nkịtị ị na-asọ onye abụ na iwere ka nna iberibe adagbuo aka m abụrụ onye dị iberibe ka nzuzu egbugo n'ụwa mmadụ mepere ọnụ si na agụbụ jik na-ere pasị mmadụ ịgba nkịtị imepe ọnụ mee vidio si onye abụ na iwere ka nna iberibe egbuo olesizi ma ọ bụ na ị na-eme ibe abụ ọ bụ na ị na-ere pasị mmadụ n'eziokwu ya ka iji gba nkịtị mana ọ bụ na ị nara eme ibe a mmadụ bobie ebubo onwe onye abụ boro ị kwesịrị ịchụ onye abụ ịkpọta ya nọrị ọdụ ọ bụ na oyibo ka ị ga-eji ịkpọta oyibo sịkwa na onye nwa bụkwa ebe ebubo na ị na-ere pasị mmadụ ya bịa ka na-akọwa ka iji ere pasị mmadụ ndị iresigoro ya na ndị na-azụ na ndị na-eresi ịgbachi nkịtị ibere megbuo mmadụ mepere ọnụ kwuo ụdị ibe a ka ọ ta n'iche ime ejiwu ịgbachi nkịtị ị na-enene na-asụ onye abụ na iwerie ka nna ibere megbuo ọ bụ na ijiri ego ị ga-eji mee ụdị ibe nwa ire ibe ị nwere ma ọ bụ na onye abụ kwuru ibe ahụ na ịbrọtụrụ etu buku oyibo mmadụ bụ oyibo gọọmenti mmadụ mepe ọnụ tụ na ị na-ere pasị mmadụ ịgba nkịtị gị bụ jik efuru efu ka mma iberibe ma ị mara ibe ị ga-emere ibe ị nwere ka ịdị shọ na onye abụgwa bụ ibe ahụ iberibe adagbugo n'ụwa mmadụ bụ owe ebubo imepe ọnụ na-agwa onye abụ na iwerie ka nna ijikwa na-eme ibe ijikwa iti vidio isi otu delete mmadụ mepe ọnụ sụ na ị na-ere pasị mmadụ ịmakwa iwe bụ na mmadụ na-ere pasị mmadụ ịmakwa iwe bụ na ị na-ere pasị mmadụ iberibe egbugo jik nwanza imepe ọnụ onye bụ ogwu dị ebubo imepe ọnụ na-asị na iwere ka nna biko ihe kwụzina efulefu ka mma efulefu ka mma iberibe adagbuo nzuzu nke ụbụ nzuzu in the highest order mmadụ mepere ọnụ sị na ị na-ere pasị mmadụ ị ka nọrụ onye abụ ka nọ na-agagharị ijebede petition against the person ijebe mi arrest ka ọ bịa kọwaa ịmakwa na ibe onye a boro ụwa to ụwa ma ụmụ ga-apụta echi ma ụmụ nwa ga-anụcha akụkọ ọma mmadụ bụ ụdị ebubo nwa gụbụ chike nọrụ gba nkịtị hei ịdịgarịrị ibere megbuo ọ na-abụ a na-ekwu okwu a na-ama njakịrị ama na-ama njakịrị mana adị serious ama na-adị serious mmadụ mepere ọnụ bo wee bosu na ị na-erepasị mmadụ ịka rapụ onye abụọ na-agagharị ijebe kpọ gọọmenti ijebe kpọ oyibo ijebe kpọ barista ka ọ bịa kọwaa ka eme onye anwa ka ejidie ka ọ kọwaa ka iji erepasị mmadụ iberibe dagbuo amara m na ịdị ụdị iberibe enwe mmata gị ahụgo m abịa ị nwere uche ji ka ịbụ anụmanụ ị nwere uche ikekwe ọ bụ na ị na-eme ya mere iji gba nkịtị mana ọ bụ na ị na-eme mmadụ bo ebo na ị na-erepasị mmadụ hey
gị na onye akwesịrị ịgba gị na-ekwesịrị ịgba gị na-ekwesịrị ime ibe ama na nwoke na nwoke mere ibe jiki nwere uche adọrọ akọkọrọ ịmara ibe iberibe adagbuo amara m na ụdị iberibe nwa ka ị dara mmadụ bụ owu sị na ị na-edepasị mmadụ ime vidio na-asọ onye abụ ya ekwusi n'ibe a ya ekwusi n'ihe na ọ na-emekọ vidio ị na-emekọ ndị ọzọ vidio iwe foolish man regret mmata ahụ iberibe adagbuo gị iberibe adagbuo ị nwere uche mmadụ bụ ụdị ebubo ịgbachi nkịtị rapụ onye abụọ ka na-agagharị taa ewu ka mma ọ bụ na ị mara ibe ị ga-eme kunie ka mmadụ ji ekuni ya chọọ ibe na-eme ewu ana m ene ụdị ọdịdị ịpụta na Facebook ị na-ebe akwa maka na ndị mmadụ na-akọta iberibe adagbuo gị mmata ga-ahụgụ m abịa amara m na ịbụ ofeke n'obi ka ji n'aka mmadụ bụ ogudi ebubo ka gba nkịtị nsogbu adịrọ gba nkịtị na-anya obere oge nekwewu na ezo 13 nekwewu na Abuja a ga-abịa nwụchara ụka nwanza ịma na ịpere mpe mmadụ obere oge a ga-abịa nwụchara ije kọwaa mmadụ bụ owe ebubo gbachi nkịtị na-ene anya shi ka na-agwa onye abụ iberibe adagbuo gị